ọ bụrụ oyi gị nwa na ihe etu obi studio ọ bụ n'Igbo onye Igbo banye na anyị nwa Yoruba ịṅụsị ego na rutu wee gbata nwa Yoruba ibe ọ ga na-etu gị eshe ọkọmịọmọ Igbo ọkọmịshe dada ọkọmịọmọ Igbo eshe ọkọmịshe dada ọkọmị oloshio ọkọmịshe dada ịgbata onye Awụsa aka sọzi ibe ọ ga na-eti ịnyamiri kadakada ịnyamiri kadakada ịnyamiri ọlangwode kada nkada ya bụ gị jere nwayọ dị na-emerụzi ya arụ mana ụbọchị ị ga-amazi na ndị Kalaba na-azụla te ụbọchị ga-amụzi ga na rutu wee gbata nwa Kalaba ọ bata rumụ gị ọ sụwara gị late sọzivi ga na-anụ n'ime rumụ gị nkara mkpamkpa nkara mkpamkpa ọ bụzie n'Igbo onye Anambra steeti na ahịa onye Imo steeti ịgụsị ga na rutu wee gbata onye Imo steeti aka ọ bụrụ onye Mbaise maọbụ onye Owerri sọdị Igbo ga na-eti ụyọ ụyọ mụ na gị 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 ọ bụrụzie na họtelụ eke nọ iduwe onwe gị ajụjụ ma họtelụ ndị mmadụ ụyọ mụ na gị ụyọ ụyọ mụ na gị ịgụsị ga na rutu wee gbata onye Ebonyi ọ bụrụ onye Ịsa onye Ebonyi steeti sọdị Igbo ga na-eti ụrịa ya ma ha nwụrụ ya ụrịa ya ma ha nwụrụ ya elonetelo ma ha nwụrụ ya ụrịa ya ma ha nwụrụ ya ụrịa ya ma ha nwụrụ ya ụrịa ya ma ha nwụrụ ya Igbo mmiri n'ogbe Igbo be anyị